Igbo bi Igbo asikwa m nke onye chi ya zelo onwe video nchi eme and video nchi eme bụ ka o si dị m n'obi bụla eziokwu nchi ikwu bụ ife afọ abịa m ofu one picture post tata maka Mobad na page Tundead North ọ ya me nji si na ọka ntinye ọnụ n'okwu a ya dị na go iso ama m na ụfọdụ ya asị kesi Mobad kwa ayu e Yoruba mba onwe ya gbasara na kesi Mobad mba ndị Igbo na-atụ n'ilu si na ebulu ozu onye ọzọ dịka ebu nkwụ ụfọdụ ya apụta kịta asị let the matter die now we have already move on ọ bụ na nwaanyị ma ọ bụ nwaanyị ka esi ọ na-agbuo a na-asị ka emuvuo on ma ọ bụ na nwanne gị ya adịghị happy onye ifo na ọnwụchu anwụchu ọ mata Mobad a ụmụ nwaanyị ga-enu ntị ọ mata Mobad a mere o ji dịka nga etili ụmụ nwaanyị ọ mata Mobad a mere mụ na ụmụ nwaanyị ji na-adụ aka n'ọnụ rue ma taa ọ bụrụ maka gịnị maka mata Mobad ka ihe nkwu na that case ozugbo si na Mobad nwụ nsị gịnị kekwanụ nwunye Mobad ọ gwụsịa ihe ọjọọ m ne ụmụ nwaanyị chịlụ na wee pịa m ka esi arụ onugbu wee fọchasịa m most especially ụmụ nwaanyị be anyị anọ US na UK ịmakwa na nwaanyị si agbasa ngada ama akwa ona akafa si gbasa ngada bụrụ nwaanyị nọdịla okwu wee bata na mbọs m ụmụ nwaanyị gwa m ife na-ekworo m odidi ma ndị si m wite Igbo si m na ndị very wicked n'udu mmadụ m ka ọ ya abụ nwaanyị nwụọ na village nsi anwụ mmiri eji so ozu you don't have a content. If you don't have a content, I don't even like you because onwero udu mkpali a na-akparịlọ ma ndị si m get out you like a content unu akpali kam mana ama m na ọ bụrụ ebe nnọ ka unu nọ adị m ekpe injustice adị m eme ya ka ụtọ a na-asị na women supporting women mba ihe na-ekwu ife abụọ ọnwụ mmadụ ihe onye metere n'elu ụwa nke a ka ọ ya anara ụgwọ ọrụ ya mme ọ dịlụ mụ na chi m mme nje ọ dịlụ mụ na chi m I called her nwunye Mobad si jugodi ya ka ihe melu di ya na-ekwugodu na ka ihe mee your husband onye si ịkpọ your husband ka ị nọ agbajie dị gonu tinye ya n'akpati your husband ka ị na-akpọ nigga mba I think outside the boss okwenufu ka dị mata si aga na una afọ ebe dị mata na-akwanye isi ka a na-aga n'ubi ka ji n'aka oge ahụ unu chụmụ na social na Instagram unu na-agba m ụta oge aka nluzi na unlockzi onwe m as in na-abati Temple of Medusa nsoli ya chụpadi ya na inbox ya edem ya na eshatimoni ya ndị ya ozugbo blọkụ mbodo girl so ma ajọ blọkụ nnene dị ọrụ akaụntụ ma ọ bụ na ọ blọkụ gị ya nsi akwa rosa ihe ndị ya bụ na 21st September 2023 oge ndị ya nkwuo ya nwee m n'ime ya oge ahụ na-agbawo na social media na mbọs ya ka nnọ etinyenugo mpịchọ Mobad etinyenugo m egwu ya amarọ m Mobad afụnurubere m ya adị m efoli ya ọnwụ ya ma nji wee mali ya I felt bad ife abụ nwa mmadụ me and you know they do tribalism stuff we are talking about human being we are one n'anya Chukwu onwere ihe na-elite ni onwere ihe na-ege enu ni ya check godi ihe nwa ogoli nsala si ebe a ba flight jee Lagos ebe nọ bụ na apartment Zenko ihe na-akwu ebe 150,000 mana ọ maka Zeus ihe enye m discount of 130,000 mụ na celebrity barrister anọ m ya 7 days ejelu Mobad candle night na Lekki anwa egbusisi ndị mmadụ na 2020 eji eme ebe a kwulu n'iru ndị polisi ndị mmanwụ ogoli nsala mana adị m asị ka ihe m merite na ya ego one ka mmadụ ya akwụ m si m kọọ ihe na-abụla eziokwu bụ nwenyite fonu kpọọ celebrity barrister ma ọ bụ mkpọọ ụsụlọ vayaledachi m ya enwe emume enu siri ike na-ekwu okwu pay attention adị m eme content ka ọ bụrụ na ekreti trafik epostunubere m foto Mobad ma ọ bụ na ọka efutaba m na manụ mba I even reach out to him brother Adula ka Adula reach out see how your brother we na-eme eli ife anyị na-eme eli think outside the box one thing ya man chọka ịmalụ bụ na adị m asị the thing affect m na my brain
as a human being o me m na atụ nwaanyị egwu icheki ọkwa ụmụ nwaanyị na-agọchitelu bụ onwe ka esi gbuo nwaanyị na-eti na ụmụ nwoke eme alụ ụmụ nwaanyị na-asị m nice one na-asị ya na unu egbukwa ụmụ nwaanyị anyị denu jos na njụla ajụ ka ihe meenụ kekwanụ nwunye Mobad fatọnụ against me ozugbo mana amago m na ọkụwa dị na ndị a na-asị m I love you we turn to tell me I hate me some days ọ dị akụ mpara ọ bụrụ gịnị ka m na-ekwu anyị amalili ife gbulu nwa ọ bụrụ na ị dịrọ interested ị na-awa ụfọdụ si na mụ na nso very dark man na-agbaso ya bụ jowo gịnị gbasalụ m anyị si na very dark man melụ m n'ụwa bụ stand for mata Mobad ọgwụsịa push I was Adam very hard as in very dark man kwute ala okwu Mobad m feel joy ọgwụsịa ihe ọ melụ m o nwere ihe na-eselu mụ na ya bojo na message nde ya bojo oge mfo ya bojo na be Mobad I feel better na ndị a achọta justice ife gbu Mobad emesi ọ na-adị m ka the same thing n'ofife abụ ofife she said that Mobad died inside the house nwunye Mobad say Mobad died 20 minutes the doctor broke the news 20 minutes later and he died iwo to the far and na-akụ eri then si na ndị a dị ka ofu ụgbọ bụfa Mobad ka asị unu ka enjeme investigation unu asị na ihe anyị gụpụta bụ 12 million something hey n'isi onye nwụrụ anwụ onye di ya anwụ enyibe di ya ka emebelụ fundraise ọ gịnị ka unu na-akọlụ m ife a onye di ya nwụrụ ọtị anyị ma ọchị achịla achị na eze abụla abụ ọ bụ na n'Igbo land ka ihe ama I swear with my life anyị amago ihe egbuli ya before very dark man asịba tụba Wunmi aka asịbago m kekwanụ nwunye Mobad mkponye mean ya si me carry me go court I go open book for them ifunu be na Lagos mụ na ndị a adalụ ife dị mma ife dị njọ una ngwa gị ka o si dị amakwa na ebe na-emegide mmadụ pụta ebe a and kama ị asị ọ ka mma na ịnọrọ that place ka ihe m na-eji ọnwụ mmadụ wee na-eme trafik na-eme for the fact na ifugodu ka nsi de ya na message edem ya sia gwa anyị ife me digi na ịma ife niile ọsọ any dim therapy si ya correct m ka na afụkwa ụmụ nwaanyị ka nsi afụvufa it affect my brain ihe cheki ihe reason kata nwa m na ya na-abụ no mebelu mebele bebezi akwa sim na ebele m na-emezili ya ọnwụ Mobad ohiti panel unu amụrụ na Chukwu dị n'ụwa is a child of God imam me ife na free even Mobad kwu na spiritual realm wee sisi anọ na ali ọgwụ ọ bụgodụ na very dark man reason lo mata onye ọbụla aka dị n'ife bụ Mobad must collect time ka ọ ga-take inugo unu support us na ife ọjọọ in the name of women supporting women I ask for DNA test sinya DNA test ọpụkwa na nwa abụrụ nwa Mobad ọpụkwa na Mobad mụrụ nwa ka nda mpụta na Instagram na TikTok mgbala ọtọ wele amụmụ yosa TikTok ụmụazị a na-akpali mmadụ na TikTok akpali ka ama arụ ọkwa ọ bụ na ya mụrụ ya I swear to God mbulu moto na luo be anyị luo Mkpọ Junction nwere ike si onye ka m na-eji ike wee banye n'ime ụlọ na-emere ya ka nda ya ejegodi ya ama m na ụfọdụ n'ime unu mụsịrị ụmụ nwoke nwa na-abụlọ nwafa I'm tackling that particular girl si nye m ife afụ ka anyị nenekene nke ọma ka anyị kpọọ Ugeze ezigbote onye Igbo ka anyị kpọọ Ugeze chọkwa onye ọzọ na-ekwu eziokwu ka faje meda DNA test pastor anọ n'ebe anwa bishop anọ na dia ema na anọ na dia kunu nene mmụọ na-agba m tackling na-akpali m onwere udu mkpali nna anataro mana ele m afịa mbugharị ọbụla ọlụ m ife ọfụ anọ m ebe ụmụ nwaanyị na-akọ ọnụ so ị na-akpali m ị na-ahụrụ ọkụ ịmọrọ na nna edefa edekwu mma ya bojo kene ya mana achọrọ m ịkpali ya mma akparịlọ mmadụ nke onye chi ya zelu leave that matter you a Yoruba Chukwu sikwa unu si George amata nwa George unu ndị ọjọọ juru obodo a nonsense